Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu akwa chacha. Ndị okenye ga-adị. Front and back, ndị oche ga-adị. Front and back. Fachasị kala aka ghọrọ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị na nke feka mma. Bụrụ Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wefekwa chọọchị fa. Ụkpụrụ ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mgbe. Ọdịnala ama nwụcha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu ọbịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taata bụ nkwọ, asị m na nkwọ a ya pụtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m onye cheche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị m onye chere anyị njọ, ajọ mmadụ ọbụla chere anyị njọ, ihere amụọ na-egbu ndị ajọ mmadụ bụ onye anwa. Yes, asị m mmụọ ọbụla chere anyị ihe ọjọọ, ihe na-eme mmụọ, ihe na-egbu mmụọ bụ mmụọ anwa. Ihe m kwuru ise. N'ụbọchị taa abịakwa m n'oge awa nke eziokwu. Isiokwu anyị n'ụbọchị taata bụ what you must do first as a new business owner part 2. Meseji ama eto ogologo too much, mana gee ntị ma ị ga-amụta ihe ga-enyere gị aka na ndụ ka ị kwụsị ịkụ ọta. Maka na ana m alaiki ịkọwarụ ndị mmadụ ihe ha kwesịrị ịma with every sincerity and honesty. You got that? Using myself as a case study. You got that? Mba agwa gị ihe mmelo that works for me with every sincerity. Then nke fọziri gị ịtọ atọzie gị nwa n'aka, either to choose to do or not. The choice is yours. Mana ihe na-ewute bụ na mgbe ụfọdụ ị na-akọwalụ ndị mmadụ ihe, ndị mmadụ ya anụsi onu, they will not do it till mgbe ha ga-edu mee nke ọjọọ anwa ọwa ha ahịa. They will still come back to Eze-Ana say, Eze-Ana na nke na nke a ma abịa mma akọwalụ ihe pụtara njikwa. Yes,
ihe o ji abụ a na-emetụ nwata, a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka bụ na awọ na okwute yiri. Ghọtara ya? Agwara m gị isiokwu anyị, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị na-aga n'iru. Na 19th of this month Febụwarị a ka anyị ga-achịkọta ya. Aja mbuli elu, aja ebute ihe, aja esigoro na ya gọzie ọtụtụ ndị mmadụ. Enwere ihe ịgba ama dị iche iche, mana isi mara ya na-eshi soshal midia ihe ọrụ na soshal midia maka na ọ dịrọ necessary maka okpoko a kpọrọ anyị. Yes, abụ m onye nchụaja na onye mgbasa ozi ọdịnala Igbo. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m, afọ m bụ Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụkwazị m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer minister, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. Then, my mission is to help people live better life. Ọ bụ ụgwọ ndị isonye wuyi na-acha nke ọnwa, chọọ isonye na nke ọnwa Maachị. Ọtụtụ ndị mmadụ ebupụ ego Maachị. Ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp. Forward ya 3 prayer request. Mee donation token to the account number. Maka na anyị na-achụ aja dị iche iche. Bido n'ụbọchị ebidoro ya wee ruo n'ụbọchị mmesi, anyị egbu wee mee saraka gbukazi anụ ndị dị iche iche to entities of powers. My work dịka onye nchụaja bụ every morning a present m ya prayer request individually to the entities of powers where you are your kwubi okwu n'isi gị. I can tell you distance is not a barrier. Ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ. As long as ị nọ under the planet Earth, you are covered. What you don't know is only a mystery to you. Yes. Chat m na WhatsApp. Agwazie gị other details I need from you. My WhatsApp number is 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Then ka anyị gabazie n'isiokwu anyị ji maka ịbịa. Echefukwana na ụbọchị Monde na Thursdays bụ ụbọchị anyị ji ekwubi okwu, anyị ji enwe counseling na temple. Counseling anyị bụ free, mana ịgba afọ a na-akwụ ụgwọ. Akụzi na ọta, I can tell you, ọ bụghị anaghị nọ na Nigeria, ị nwere reason ị ga-eji wee na-akụ ọta na ọ bụrụ na ị mebere ihe ị kwesịrị ime. Gee m ntị ma gee m ntị nke ọma. Nke a bụ ofu. Then agwa gị na counseling anyị bụ free, nọọsụ afọ ka a na-akwụ ụgwọ. Yes. Nke ọzọ nchọziri ịma ọkụ ya bụ echefuna na ya bụ our promo video. Yes. Agwa gị na ya bụ video my own life story. Yes. Onye maka nji wee participate na that film abụ the key actor na the film. Yes, enwere other movies I na sponsor. Mana I will not play key role than those ones because I brought my story. Yes, however, I will participate. Then, ihe ọzọ nchọrọ ịkwụwalụ gị bụ why anyị ji eme abụrụ ego. Ihe anyị ji eme bụ na anyị chọrọ ka ozi ọma ọdịnala ruo nsọtụ niile. Maka na before now, I have been warning the producers and the movie makers ka ha na-put the story, the true life story. Ha je na-eme fictions ma ihe abụrụ imagination, ihe abụrụ ihe mere eme. Mana ha nụrụ maybe because na ha na-achọ ego, ha chọrọ ịat ihe ndị mmadụ chọrọ ịnụ. Yes, following the multitude to do evil. And ihe na-emekwa ha wee na-eme ha. Ịghọtara ya? So ọ bụrụ ihe dị na because na ihe ị na-at bụ against the natural laws. Ma ije na mmiri na-at ihe mana ọ bụrụ real. You understand? And onwe ọkwanụ ka isi wee kpọkuo ana wee sị ndị ana doo biko na ihe a na-achọghị at abụrụkwa eziokwu, wapụrụ ha ọjị kama na ihe iji akpa ya ụmụ gị nri. You marry her, you not any permission or not. You not at here, boy, man, all desecration of the land, and it's not fact. There was a time, sometime last year, in challenging anybody of una, saying the a pastor, more on an apafa, chindo kobia, not one aha Jesus. Na ebia can go to a deity, na my place.
Or if you like, you can come to Ugochi to ordinary temple. Let it connect to the internet. That may take 1 hour. Ikpegide ekpere no fuel, no matches. Ikpegide ana ekpere. Okwu mmụọ nwụrụ ọkụ. N'inwe 500k. And nobody took up that challenge because I'm not possible. Then why acting it in the movie? We want to go from the Indians and the Chinese art against the fact. They're against the gods. A man or bro fact. Or not fact, they want a problem with that. But if it's not fact, why acting it? Then but the heart please hear the ego of from do okay the we deceive one. Na ha Jesus carries raha chukwu okike nke. Ịghọtara ya? Ka waga. Then isiokwu anyị dị maka ebere ụbọchị tata bụ akọwalụ nkọwa nke ọma na-akọwakwa ya ọzọ. Na ọ bụrụ na ịchọrọ ibido business, ihe ọbụla bụ business iji akpata ihe na-eri. Wee maatụ wee kọwalụ ka digress a little na part 1. Netu anwụ isi wee jee mee all the legal documents. Legal documents bidoro na we je register your business name. Yes, with Corporate Affairs Commission Abuja. Then you may register your trademark, like my companies with trademark. Then when business name all registered. Now, mgbe ị mere ihe ndị a bụ ị na-akwado onwe gị ka ọ ga-abụ mgbe ọ bụ na itiri ya intellectual capacity. Because for you to be successful, you must be something, either you are producing something or you are rendering services. So after putting all the intellectual content to grow your business, so that somebody somewhere will not go tomorrow and steal that your name. Because you will have to grow your business to that height. All those legal stuff. More well say now that happy is go in as much as he made that legal stuff, it's okay. He's going to have made foundation spiritually. Call every you be is your boy, every you be is your boy. Kegare da kocha kane tiro okake. Kegare bo monkey the walk while baboon the chop. Call arebo in a wambo, elephant in the coco. Come somebody somewhere, gare that tap from your ignorance. Ọtụtụ ndị mmadụ emego ya mistake. In saying that this world, as long as you are living in this gross material, believe in me, there is no way everybody will love you. Yes. Quote me anywhere. Can we hear my way mara? Can I like hear my way mara? Yes. Onwere onye ọbụla will bring of message on earth. And what of persecution or passing through. Okay, let's keep that one aside. Can we do Jesus and don't copy a man? The same people are Agwara, you know, feed 5,000 people. Excluding children and women. All of them down there, Hosanna in the highest. All of them down one is area. All of them down was crucify him. All of them down a hero juro. Na Herod jụrụ koro onye n'ime ndị a ọrụ chọrọ ka ị hapụrụ ha ọ Barnabas onye ekperima ka ọ bụ Jizọs ọrụ ha wee sị ya hapụ Barnabas si crucify ya the Messiah. Ịghọtara ya? Ebe ọ bụ na enwere ike i crucify the bringer of message to his people, the Europeans, ndị anya kedu ka o si sitezie gị na o nwere ndị ụmụnna gị na ikwu gị na ibe gị na ndị agbata obi ndị ga-ala ike crucify ya gị sister dị ndụ. Ịghọtara ya? Somebody called me today. Yes, he has been a friend to me. Na only some na social media. Yes. Ogbuefi Eze-Ana na since onye agbata obi ya gwara onye agbata obi ya pụtara ihe onye agbata obi na ya bụ onye ọdịnala na ya bụ onye agbata obi na-ebuzi agha na-adịzie ka asị ya chụpụ ya. In fact, na onwe ihe onye agbata obi ya emewu ya mee ya na ọ ya eme ya. Onye agbata obi ya kpọọ ya asị si ya na ọdịnala dị satanic.
Yeah, dislike ya for just no worry and ya share us the same belief. Na kita they decided to embrace the culture of his people ordinary. Ọgwụcha ọ bụrụ na o nwere ihe ọjọọ mere na ọjọọ si na ya gwara ya na ya no longer sharing the same faith of ndị ụka ọbịa ndị eriri eri. Ịkpachi ebidogokwa ahụ mgbe m na-agwa gị na ndị ụka anyarị ya ndị ha mọdalụ ije go the dark era for kasi murder, they sentenced so many people to death for the fact that those people protested against what they call the Holy Church. Even the image and canonize some of themselves at the later time. But how many found that those people that had the truth? Now you will face persecution. When that like your God. When that like your or when that like Orogasi, those girls make their family. Or when they were a case, or he had to go to Eliza, one Yano was here when he had the body of Mamakana, or by this over with you, because I'm an old not drinking Manoga, the president of Ocha. Or when they were a case of a inflicted pain on your family members in order to hurt you. Enwere ike ya asara gị enye ule ma ọ gasara family member gị enye ule ndị Imo na-akwa ya chiere ịghọtara ya enwere ike project pin enwere ụbọchị kwa di na nwunye bịa na be m I think sometime last year wee sị m na-aghasara ha pin ịghọtago na ya maara ha ụlọ everywhere pains and everything na ọ maara ha ụla tii na ejebe somewhere anyị na-akụ ebe a ga-akapụ ya pin emetakwa again from time to time na na-eji atapụcha pin ahụ ya sịkwa ha sinye the so-called pin atapụ na adị ekwe nye mana from time to time the thing will repeat again wee kpọọ the guy ọzọ m sị ya na onwelu ihe na ya wụta jerikan wee sị ya na o nwere mmiri mma gbanye from the temple mmanye mmiri from that temple anwa na mbe akpọ mmụọ dị na temple na-achụ ndị amoosu na ndị otu nzuzo ihe eji na nchegbu na mma akwụ ya ya were nzu a ya were mmiri ahụ mgbanyere ya were saba ahụ ya eji esikwa ya na ebe ahụ a na-agba akụ ije tapụpi yes ya yuzubie na ihe ahụ ya akwụsị ọ dị ya surprise o yuzuru ya ojeọjị n'ebe a na-atapụpi and ihe ahụ discomfort ọ na-enwe akwụsị ozugbo aka nke a bere o ji ọsọ bịa jesi ka ebe akpụọ mmụọ papa onye a na-agwa gị na-eme dibịa yes ọ na-eme dibịa mma akpa obodo osi ya mana okirikiri ndị ọrụ ikidekwa ọbịa kụọ mba olulu ozi extra 1 month maka na asị bịa si ya mmiri a nwunye yuz n'okwu ya before you know it nke nwunye kwụsịkwuo ọkpọtakwuo nwunye bịa kụọ mba ịghọtara ya ejiri onwe adịbịa eme mgbọrọ ịghọtara ya all he was saying, so business must be committed to the hands of the gods. There must be an altar that speaks for you. The one with actual legal backing, legal footing for government to back against any intruder in your business or your business name. All the same one you need the spiritual backing of an altar that will speak for you. You must have an altar that speaks for you. And me walk ordinana. Makani kid in ordinana. Put na mba na-egere mba nni. Adịbe ekwu maka Jesus. Whether because the name of the Cadria, ike dị na ihe maka ndị ya anyarị. Ndị Romans na ndị Corinthians na ndị Ephesus na ndị ncha niile. Ịghọtara ya? Ndị Thessalonica. Those who maka ebe always for his people. He never came for Africa. We Africans. So now if you want to fight witches and wizards and any prosperities and powers negatively, not in their tormenting you as in African soil, use original power that is in African soil to fight back. You know what I mean? Oh, yeah, but I don't know Kobia. Now to carry your job. Ụfọdụ nọ na Lagos, Abuja, na shout, blood of Onyenwa, blood of Onyenwa. Idu had the last time they went to village, all 10-15 years. Ha na-agba ọsọ. Ọ bịago na mitin obodo, ọ dịghịkwa aṅụ mmanya.
ọ bịa na bid n'obodo ọ onye kpeta ọchị ime ihe na-eme ọ na-atụ ụjọ fia eje nna chi ụlọ ha mewuru ihe kere ihe ọ na-atụ ụjọ ndị a bụ ndị tụrụ onwe ha n'ụjọ ndị a bụ ndị na-atụ ụjọ na maka enye ule ma ọ bụ achiere adres of them ịgapi elọta bụ nke mere na be anyị ofu onye nwoke mgbe nsogbu ya bidoro onye na-akpụnye aha Jizọs ndị ụka ọbịa kpọgido nọtị hapụ odebe ahụ na aha ya asụ ya na-ejegharị fọ nwa ministry to the other ọ na-enye ya fụ na okwu ya na-ele ọ tiri mgbe ọ beziri luzie na he can't even stand up, can't even walk around his compound. Mgbe aka o ji kwetazie na ọ na-eme wee sijesi jerie na nke Eze-Ana his representative na nwa ya wee soro bịazie. Now it's getting better and I know he will be okay. Because whatever projection they project against him, they sleep. Yes. You know why? Can go along here to his alone because he Maria. Obro na mmadụ enwere mmụọ ọma nwee mmụọ ọjọọ. Mmụọ ọma Chineke hapụ the good and the bad. Ọ bụrụ na study metaphysics ya out here na akọwala gị. Now, ọ bụrụ na mmụọ ọma bụ ndị na-arụ ọrụ ọma, mmụọ ọjọọ bụ ndị na-arụ ọrụ ọjọọ. Idekwa na akwụkwọ Deuteronomy ị ga-abịa ebe Chukwu oke na-asị na ya kele mmiri kee ọkụ nke dị gị mma gị hala mana ya na-agwa gị na-adụ ọdụ nwa m were mmiri ịghọtara ya so o kele mma kee njọ nke sọrọ gị enwelu beings for the light region if ka nna adị ekwubi okwu I always call them enwekwa the beings for the dark region so anyone you align yourself you will be attracted to those ones ọtụtụ ndị mmadụ ndị attracted align themselves with the negative ones. We always walk in that direction. Man, they adapt to themselves with the beings for the light region. We always walk in that light. So, we go on saying that no buru na mmadụ projected. Example, they no Germany. Mmadụ nwere ike nọ na Nigeria. Chere gị iche na nke ndị dibịa na-arụ ọrụ ọjọọ. Na ndị na-ehipụtanize mmadụ ndị na-arụ occultic work whether ma ọ na-arụ n'ụdị dibịa ma ọ na-arụ n'ụdị pastor ma ọ na-arụ n'ụdị prophet enwere occultic people onye ọ na-arụ n'ụdị grandmaster or whatever mana ọ na-arụ n'ụdị occultic I understand to hypnotize ihe ọnọdụ to bring things down ọ ga-ehipụtanize gị send their a spirit from the dark region ga lose onye bụ ọrụ ọjọọ chọrọ n'isi gị ebe ọ bụla ị nọ ọ projection enwe projecting o use the altar wee connect ya the projection toward the arrow negative arrow you know ya and distance is not a barrier that negative arrow as long as you are not strong nsukwa ọ na-etu akwa ka onye na-arụ ọrụ ọma ga-esikwa from his altar or in charge will project your positivity, good works, blessings upon your life. Ebe ọ bụla ị nọ Amsterdam, ebe ọ bụla ị nọ ọ ga-eru gị aka. Ọ ihe mmụọ mmemme, ọ projection. Now, okwu bi okwu ahụ n'aha Chukwu okike ihe ọma eme. Ịghọtara ya? Now, onye ọbụla nwere onye ọbụla okpere ọbụla ga-asị gị na ike adịrọ. Onye ahụ understand ya the metaphysics ọ ya aghọta ọfụma na ike dị na-akpọ ịghọtara ya so mana ụdị ha na-eme mana ọ ga-enwerịrị an altar that speaks for you about I think some days or some weeks ago somebody onye ahụ marụrụ ya ọrụ yes on the outside the country wee kpọọ m sị nọ ndị anụgasị ụmụ African countries ọsọ ebe ya nọ bụ ihe a na-akpọ na enwe babi salon yes and ya na-eme ọfụma so well one day the landlord out of whatever wee sị ya na ọnwa anọ na ya gwụkwanụ na ọ ya apụrụ ya na ya bụ shop na ya chọrọ ime use of that shop o wee chaachị m sị na ka ihe a ga-eme and for a few days wọ́n say kere ka nwoke a si enye gị few days like this knowing fully well na
n'oge afịakwa ahụ ịchọtakwa shop na ịchọta shop abụrụ na ọ dị easy like that na mụ nwa asịrọ na onye nwe shop ama emeku use shop nwe mana ọ bụrụ na ọ chọrọ iwe shop ya na ọ ga-eshow love mara na onye anọ na shop ya nwekwa ebe a ka o si enweta nri inye onye ahụ time maybe 3 months 6 months to look for another position na ọ bụrụ ịbịa few days isi onye anya pụọ maka ife na a na-akwụ ụgwọ by monthly ịghọtara ya na ọ dị wrong wee jụọ wee sị na anyanwụ nwoke ekwechirigo na iwu na ọ ga-apụrịrị even few days even 2 days to the expiring date ya na ọ bụ ka agwụ ya rotakwa na ọhụ nwanne echi ka ya na-apụ so mgbe ọ bịa gwazie m ihe a wee sị mba na nke a adịgo too much ịma na m ji ewere the necessary things need wee jewe n'ihu arụsị ihe ejita nchewu ama m ihe arụsị ọ na mme wee jekwa wee sị ya oke mmụọ na-ene ihe neta na onwe onye chọrọ ime onye enyi m nwoke aka na o jiri ụgwọ shop and maka na mmụọ na-ekpe ikpe ziri ezi nsị ya na o jiri ụgwọ shop mezọrọ ihe ọ gwara m mana na ụgwọ shop ada na-akwụ ya kwa ọnwa kwa ọnwa mana na dịghị nwoke bịazi few days to expiring date ya si ya kwapụ na ọ dụrọ fair na ọ bụrụ justice na ya nwa na m chọọ ka o jee intercede on that matter so gụrụchalụ mmụọ wee sị mmụọ na mụ nwa asịrịkwa na enyi m nwoke na-alụrụ ọrụ nya megịnị nya na ọ na shọpụ mmadụ gara ịkwụ ụgwọ no na mụ asịrịkwa na ọ ma apụ na shọpụ na ọ bụ na onye nwe ihe chọọ ihe ya mana na onye nwe ihe nwere proses knowing fully well na ebe ahụ ebe onye asị achụta ihe ọ na-eri na ị ga-enye ya taịm dị na ọ bụrụ na o nyere ya normal time maybe 6 months ọ bụrụ na onye awajụ na ọ ma apụ na mụ nwa ama sọpọt ya because adị m eje ikpe ọgụ ikpe ọmụma wee sị mmụọ ebe ọ bụ na nwoke fọrọ this normal natural process ga-abụ ọ bụ na ọnya ka e mere ya na ọ ya adị ya mma ịghọtara ya na m kwuru na nya bụ ya ji ekpe ikpe na nya bụ ife na anya bụ nwoke a na-ekwu maka ya ma a chọrọ ka ọ pụọ that place at least for now ịma kwucha okwu a olu the next day ya shop mere expire nwoke wee bịa jekwa enyi nwoke a wee sị ya tinye ki ya gị na onye obodo gara azọ shop ya enyi ya this my friend wee were shop chi landlord bupụsịa ihe o ji akpụ isi ya dọba na ya arị sị ka ya chọbazie shop few days maka mgbe ahụ nwoke a chụpụrụ ya nwoke a chụpụgharị ozugbo jee buru moto isi ụmụ dina dịsi ụmụ kanta dịsi trọk wee butecha ngwa ahịa dị iche iche jee dọmpụọ na that shop as ọ na-eyuzi ya as warehouse o wee sị after few days ọ chụpụ that my friend wee pack jụọ ngwa ahịa na warehouse ahụ na that shop that my friend at warehouse pack jụọ ngwa ahịa after few days ahụ ọ pakịrị ngwa ahịa na shop ozugbo ọ pakịrị ngwa ahịa na shop ahụ shop ya ahụ ebe ahụ ọ na-azụ afịa zụdebe dị ya afịa zụdebe that place so nwoke anọga few days afịa da azụzi nna nwoke enwe ozi ezumike ọ nọ na shop nwere ezumike ọ dara na bi nwere ezumike this my friend wee kpọọ m some days back wee sị m ịmakwa ihe mere na ya nọ landlord a akpọkwa ya fon ya ringa ya pik ọ bụrụ na landlord a wee sị ya o nwetago shop ebe sị ya nwere nweta kpọkọrọ few days ago ka ya si na shop gwapụ na ya nwetabara ịman wee sị ya biko ya bịawa ozugbo ka o jekwa na shop anyị nọrọ na sinsi anyị achụpụ ya na shop anwa na shop main shop ya bịa na-ele afịa na mmadụ ada ajụzie a na-ele ya ele ma ọ nwere ihe a na-ele na shop na-etu aka shop ya si ochie final so ya biko ya bịakwa je ka ọ bịachiri ka ya shop na ya na-ebupụ ihe dị na ya shop ahụ ozugbo like play ọ na-akụ ebe for the same day the man kpọọ ya si ya bịawa na shop ọ bịara na shop ya na ebe a dị ma na-eburu na bịa a na-ebupụ ngwongwo niile ahụ ọpakị na the shop ya nwa bupụcha ahịa ewere chi ya chekwa ya wee sị wee kwakwa ihe na ihe eji akpụ isi na the shop wee kwụọ mezara sị na ya bọkwụrụ nka kedu ka ọ ga-esi nwee rest ebe ọ bụ na o jiri aka ka ọ kpọchie biznes gị ọ jụkwara oke isi eri nke ka onye nwaanyị esiri ebe ọ na ọkpara nkọ ahụ si nwere bịara ya ọlụ ọ ihe mmụọ mewu
ịghọtara ya ọ bụrụ na mmadụ chọọ ka o megide gị mmụọ n'ọrụ mana imegidekwana mmadụ yes ka nkọzi edo ka ihe esi wee ma ihe bụ ezigbo mmụọ ị nwere ike ịkụ mba 1 mmụọ ọbụla mmadụ gwara gị maka na eji akụ ihe ahụ ana m akụwalụ ndị bụ ndị ọfụ n'ọdịnala na-agbara aka ndị na aka don't be greedy mmụọ ọbụla mmadụ ọbụla na-agwa gị ihe ndị am addressing only earnest seekers only new people yes n'ọdịnala don't allow greediness and your mindset mgbe ị na-eche ụka ọbịa to overrule you ịghọtara ya yes so ihe ị ga-eme 1 anyị bụ na onye nwere ogologo akpịrị ihe akwafuru ihe enwe ịdị na greedy ihe gbasara money maka na ọnyanwa ihe onye na-asalụ ka eji agba ya ọgwụ ihe ị ga-eme bụ nke mbụ ihe ị ga-eji wee ma alụsị bụ alụsị nwere ike ịkụ mba alụsị a na-eme ihe dị mma alụsị ụgba ka ọ dị mma ụmụ mmadụ ọ bụrụkwa nke ọgwụ agwọrọ agwọ budepụta ọ bụrụkwa ya ihe ị ga-eji wee bụ ya chọkwa alụsị ndị anwa n'ogolo hundreds of years yes ịghọtara ya chọba alụsị n'ogolo hundreds of years ifugolo ndị nọ ya nọgodo na ya sụcha ụmụ nọ n'ime ya ka nka nọ n'ime ebicha nọ n'ime ya nwụrị alụsị abụla alụsị ọjọọ alụsị ndị ama asọpọtụ gị ime ihe ọjọọ alụsị nwere nsọ ana m achọ ịkọwala gị ihe ị ga-eji wee ma ka mmadụ ofu a o nwere alụsị a na-akpọ ochie alụsị ma ọ bụ ndị lụtụgara aka n'ọdịnala nwere ike ịmụ ya ma ọ nụgoro maka ya yes mụ na onwe m ejebụrụ na ya bụ alụsị mana anụgo m maka ya ya bụ alụsị bụ otu ufie ụmụolum ịghọtara ya otu ufie ụmụolum anụrụ m na otu ufie ụmụolum anụrụ m ya otu ufie ụmụolum na-asọ rice mmiri na ndị nọ na ya na-eri rice ihe ndị ọzọ alụsị nke nọ na ya mụ nwa personally onye ọbụla na-eso m amanụgo maka ya ihe eji na nchegbu alụsị ochie ndị saịdị ndị marụgo maka mmụọ na mmadụ wee edozi ụlọ mmụọ na mmadụ alụsị ochie nọkọtagoro o nwere nọkọtagoro na ya bụ alụsị kacha arị nkarị nwere ebe anya na ezinụlọ ya ọ bụrụ alụsị na-anọkọta magburu mmadụ na-ewe mmadụ alụsị na-azụ azụ ezigbo alụsị ọdịnala alụsị ama sọpọtụ gị ime ihe ọjọọ mgbe aka gị ọtọ alụsị nọ for protection ịma na alụsị ọbụla nwere ihe ntọala eji kpọtụ onye bụ alụsị mara yes hapụ ụmụ alụsị ndị a bụ maka ego alụsị ọbụla mmadụ na-asị gị bịa kụọ mbamba ka i wee bute ego ka i wee bụrụ obi kubana ma ọ bụrụ ndị celebrity bụrụ nke a niile gbawakwa ịghọtara ya yes ọ bụrụ gara na primary purpose ya is money nwanne uche gị dị ya ịghọtara ya ihe ezigbo arụsị na-anọ na ya bụ fairness and justice protection ọhịa eji wee mana agbụrụ a nwa agbụrụ nwere ogologo akpịrị for what ada ogologo akpịrị alapụta gị ịghọtara ya ihe ezigbo arụsị ga-alụ na alụrụ gị bụ 1 ọ ga-eprotect gị ime ewo nke onye ọzọ ime akpachasị gị je gbuo mmadụ ime akpachasị gị je duru nwunye mmadụ ime akpachasị gị imejọ mmadụ mee ihe a gbara alụ mee mie however mmadụ meghị ya onye enwe showdown ịghọtara ya ka mma alụghị atụ ka m nwere ihe eji na nchegbu m alụghị atụ alụsị na-achụ ndị agbụsụ na-achụ ndị otu nzuzo ịghọtara ya arụsị ya bụ na ọ bụrụ na mmadụ sị gị na n'otu nzuzo na ọ naghị egbu na onye gị 7 days
na enwụrụ nka asị m gị na-asị ibe akpọ onye arụsị mba mba ka ekwuru onwe ibe na-eme it happened to me ọ ihe mere ji wee bara nye arụsị for the first time abara nye arụsị many years ago mgbe ozugbo m batara n'ọdịnala maka na ihe emerere m adị m mgbe izi a na-agwa m na m nwere kọnjụ na m aya ala maka na ahụ m onye ụka ọbịa anọ dibịa bụ ihe dị na be nna maka na nnukwu nna m bụ onye nze ọzọ Eze-Ana nwụrụnụ nyanwa nọrọ m ụwa nna mụtara nna m nyanwa na onwe ya chiri ọzọ nyanwa na onwe ya bụ dibịa nyanwa na onwe ya ọfọ ya maka na nna m mgbe nna m dị nna m owe onye nwatakịrị nwa ya na-anụ ya nso na-eji akpatasịrị ya mkpọrọ odu mgbe ọ na-achị nwe were ọfọ a wee hanye nna m n'aka ọfọ a ka nna m tụfuru anọ ọfọ a ka m ji wachie ọfọ a gwa ka eji wee atụrụ akpọrọ the rejected staff ọfọ ọtara ya watch ya video anyị gara arụ ọrụ program ya by next week ị ga-abido fụwa the full film movie now o wee bụzo na-etu a ka o si wee dị o wee bụrụ na ya bụ ọfọ abịa dị etu ahụ wee jụ na m anya jelu the call ti na-ebidozie m pịọwa m azụ mgbe ebidozie ịpịọwa m azụ my marriage crash ya na Abuja now wee si oke na m anya jelu dị ọlụ mpịọwa azụ bido ọ karịa then one Yoruba man anyị na ya bi na ofu ogbe o so na ndị isi vigilante na our area 10 wee bụrụzie na o jeziri ya na mụ na my ex bụrụzie m aka ndị na otu ọhụụ a na-egwu oge nwa tretịrị nwoke m ka anyị jere kọt tretịrị m sị mma maka onye ọwụ na m enwekwara egwu mma mụ na onye ka a na-akpọta iwu maka na nwoke Yoruba a na-eze eze n'ogbe anyị ịgba ya aka ịnawa Chukwu owesi na enyere m 7 days egwu ara atụmamaka onye bụ mgbe aka m batara ọfọ n'ọdịnala aga m just pọtụ chaachị bụ magụ ụmụ ihe niile mana ya ekobọrọ na mma alụ dibịa asị ihe mma na ndị emegoro ụbọrọ na mma alụ dibịa okwu a nwoke a gwara m wee mee m ihe arịrị wee sị ọ maka ihi na m ekwebara asa kọl ka nwoke a ji etere m like this mbọsị ahụ ejego m buko my ticket na God is good na nna agbarata dị so I dị surprised ọdụzie mgbe a na-eme bọdị one of the landlord na anyị nọ anyị na ebe mụ na ya dị close mfụkwazie ka m na ochie nyekwazi oche mma owesi m nwoke na ndị metrabụl sayensị na ndị metrabụl owesi na ya nọkwara mkpọtụ mụ na Taiwo nwe na mmakwa na onye a na-ezi eze na onwekwala nlọdụ ọbụla mara aka na awa area na-asaba ya bịa nwesịa ụgha na m jiri ọfọ na onye a na-ekwu ihe na mamaga ego ole ntachiri ya as elderly person na awa area then so nwesịa na enu na ana ga-agbara m aka ebe na m emechọrọ ya kama na onye nwa na onwe ya na-achọ ka o rie akụ m ka o rie ebe ọ na-akọrọ so because that time my ex was like no ọkpọta the man nọrọ ya nso ya na the man na-alụkọ na m nụ ha na akwafuo m so ihe mmelụ bụ oke wee nata wee gwacha one of my brother ihe mere na ọsị m gịnị na oke a na-eri ihe onye mụ anya wee sị ngwa m kwado ka njebe na anya bụ arụsị obodo ya bụ arụsị dị wee jebe nye m adreesị nye m kọntaktị the next day move wee nye kụcha arụsị ya mba nnata na onwe mgbe aji ka nnatasịrị wee sizie mba na m adịghị ejezi ya abụghị egen na mma ebidozi ọrụ m yes na mma ebido ọrụ m wee jesi na mma ebido ọrụ m ihe mmezi ngwazie my sales girl ọ na-elezi my used laptop the brother from US then ọ na-esendịrị m ego bido gbawa ọsọ agwụ mebe ihe niile mepe ebe a na-ele spiritual materials bido ihe niile before you know it rụọ ụlọ ọrụ before you know it say wetin only 3 months anọ 1 morning ka m ji enye total n'ụlọ ọrụ so phone m ring ya ọ bụrụ my neighbor opposite neighbor ebe m na Abuja wee kpọọ m sị mma maka ihe na-eme ọ sị m na ogbe taa na ndị mmadụ na-eji clear surplus na-ebupụta mmanya na guys na-aṅụ mmanya ndị mmadụ na-aṅụ isi a gịnị na-eme o wee sị na that man anwa sịrị m na ya ga-agbanyere fim
adịmara anagokwa Chukwu adịmara anago Chukwu na maka ihi na ihe na-eto a mere ndị mmadụ out of happiness ndị mmadụ na-edeclare surplus a na-aṅụ mmanya maka nwoke a mere o mere mpụ onye ọbụla tie onye ọbụla egwu n'ahụ onye ofe mmanụ tie ịgba ndị Igbo onye ọbụla egwu n'ahụ ndị ụka onye na-anaghị na-ama aka ya so ana m achọ ịgwa gị ihe mere m nwa ji wee megide wee mara ya gba arụsị for the first time wee sị maka ihe amụwa mere na mgbe ọbụla m ji wee lụta ego nwee the capacity ibute ya bụ mmụọ na mma ebute ya bụ mmụọ na my temple so wee lụwa dibịa wee lụta ego wee bute ya bụ mmụọ o nwere ụlọ nke iche na temple ebe na temple fụ na ihe eji na nche nwere ụlọ nke iche ịghọtara ya oke mmụọ ịghọtara ya ọmụọ a na-akụ mbamba so ihe ọ na-alụ bụ ịchụ ndị amoosu maọbụ ndị otu nzuzo maọbụ onye a sị na ya ndụ ya na ndị otu nzuzo si na ya egbu gị na ya emegheta mana aka gị dị ọcha aka gị dị ọcha idinara nwunye mmadụ ijiri egboji oshi denụ ị eji agwụrụ mmadụ ọgwụ ka igbo mmadụ mmadụ agha egbu ugo nwa a na-aka gị ọtọ imejọ na mmadụ ọ ihe arụsị na etu a ka ọ dịkwa arụsị ọgwụ na onwe ozi arụsị ọgwụ na ihe ma anyị dị shọ ya chọọ arụsị nọtigoro ebere nwere long history ka ị ghara ịda atụ ụjọ na o nwere ike na ụfọdụ ka ya awesị abaa na mmụọ ma ọkụọ mmụọ ma ha na-atụ ụjọ na enwere ike emechi onwe after effect onye ka njisi gị chọkwa those old deities nọgoro hundreds of years ndị basigoriet kacharị nkarị bichaa ndụ ha na ezinụlọ ha ịghọtara ya ịchọwa ya bụ arụsị ha na ha enwego long years proven integrity na ọrụ ha bụ for protection. However, mana ọ bụrụ na ọ bụzie na-eduzi confuse dị nọọsụ nke jebe na arụsị be nna gị maọbụ arụsị ikwu nne gị ịghọtara ya iru ebe ahụ jee jụọ asụ onye jụọ aka ji ọfọ na ya jụọ ihe niile eji emekwanya bụ mmụọ were ejebe iru ebe ahụ goro ma akwa ụcha iru ebe ahụ mụọ mmụọ akwa nwa mmụọ asị a na-ebịara ịkụ ya mba ka ifu protection n'anya gị na mana kwụwaka aka gị ọtọ ịghọtara ya mana ndị Imo sọrị ndị Imo sọrị na unu enwe ozi arụsị unu buzisara arụsị unu na-ebusi ọtụtụ ndị Imo ijezi ọha sị na ya amaozi ebe agbadi ọha dị ya amaozi ebe nke a dị ma onye sọrị nọ unu ejezi na mba ya ka mmụọ nọ na mba mba ebe ọ na unu etufuo na nke ụnụ azụ gburu onwe eti n'ọnụ aka iyi onye kwa ya ji ihe mere ndị ya so gị ka m na-ekwu ihe m na-akọwa bụ na ihe iyi eme bụ nka ị ga-eme bụ nka there must be an altar that speaks for you. Ịghọtara ya so maka na ọ bụrụ ha na ịkụrụ ezigbo mmụọ ọdịnala ọ bụghị ngwa mmụọ na iji ekụọ mmụọ na-ego ka ị chọrọ mmụọ ụfọdụ ya eje ebe a jee gwọ ọrụ ọgwụ so na sno emezi onwe ike dọkịta etu a je gwa ajụ ọgwụ dọkịta etu a ofu nwa ga-esepụ dọkịta etu a miskana otu mgbe nke eme otu nke eme nwa ọwa ara agba aka every year ime ife ego every year gbara nwụọ ọ bụrụ ya ka na-ekwu ana m ekwu maka ezigbo arụsị nwere ihe gbasara ya na-esi ka ịba tata nwochi o nwere ihe gbasara ya na ị na-agba Bentley ị na-agba all those flashy cars ị na-agba Benz so ihe ndị a bụrụ ihe dị mkpa wuru na n'inwe ịdị protected ihe ọbụla bụ oke gị mmadụ agha ewu mmadụ agha agbachiri ihu ahịa gị mmadụ agha ma agbatụrụ ihu biznes gị mmadụ agha ma agbachiri ihu ọrụ gị mmadụ ama eme na obinyere gị ahịa na shop obi gị ahịa 20 million ilecha ya n'oge mmadụ a na-ebighị ahịa 20 million every 2 months ilecha kwa ya ụgwọ ebe ihe ọzọ mana every year ego ha na-egro ị nọ na-akwọcha aka na-etiri ọgwụ ka akị ọ nwere ndị ya eje na main market ma ọ bụ na ijelu Alaba enwere ike ịfụ ndị a na-ebi ya 30 million every month mana ya mepụtazie ihe ego ị na-agbara nwoke ibe ụbọchị ịmaghị ihe a na-eme onye gbasoro ihe a na-eme ị na-ata ahụhụ ịmaghị ihe eme kama ka ede anya adịghị n'aka ofu nwa ada ọrịa
were ego aja chigakọ ihe gbarakwa aka ịghọtago ebe ihe maghị ihe na-eme pụọ n'ụzọ ndị ochie anaraghị ego ibidokwa n'isi maka na sọnte mọs mee maka na achọrọ ka ego abara ugwu ọnya ahụ ihe niile ahịa ndị aka ihe eme abụọ ihe maka ọ bụla ị na-eme ọ bụrụ na ị ga-echa nkụzi a gbaa mbọ mee ihe ị kwesịrị ime a ibube n'ego ụzọ ka ị ga-achọ protekshọn nyere gị aka ihe ọbụla bụ oke gị ruo gị aka mmadụ ama na oke gị ajọ mmụọ ya na oke gị ajọ mmadụ ya na oke gị is enough then so that ị gbaa mbọ ka ị mara na ihe ị na-enweta agba were si na chi gị maka na greediness na-eme ndị mmadụ ụfọdụ ndị mmadụ amaghị ihe ya eme oje gwụọ ajọ ọgwụ kama ọ dibịa amaghị ihe ọ ya gwa ọsụ na awele ịwa ọchịzie na awele ahụ gwara ndị na-arị nọ n'ife ike eme gị nọkọta otu mgbu adara shọp nwụrụ ọkụ ma ọ na ofe ife mere gị ịfụrụ nsepụ nsepụ ka ị na-esepụ mana ajọ ọgwụ ka ọ gwọrọ mana ịchụgba chi gị nwee mmụọ ịkọrọ mkpamkpa natural awele natural ihe gị na so gị na chi so bịa ụwa a na-apụta mmadụ ama anara gị nke gị maka na ọ bụrụ ego ole mmadụ kpatara bụ isiokwu n'one ka isi epụtara ma ọ na-anya kwa ego eji abụ ọgaranya ihe eji abụ ọgaranya bụrụ ego ole kpatara ihe eji abụ ọgaranya bụ one ka isi epụtara ka m kwụsị ebe a nlecha vidio nwa ajụjụ ma ọ chọrọ ka agbara gị afa mmiri send them message na WhatsApp 08057837672 ka m kwụsị ebe a chọọ m ka nye testimony ihe mmụọ mere ihe mmụọ mewu ị mara na mmụọ dị egwu ị mara na mmụọ dị egwu etu ya esi wee protect ya ebe ya kas protect ya na nlet property protect ihe okenye mmadụ apụghị ịnara ya maka onye ọbụla sị ka ọ dara gị okenye na mmụọ agbalịa ka m kwụsị ebe a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu gaara m ndị na-agwa ha wọtụcha ihe onyonyo anyị ha tụsarịa ndị mmadụ a sị ka ọmaka mere ha a sị ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo ndị niile nọ under the planet Earth let them receive favor ndị niile a na-agba mgba maọbụ ndị mmadụ ndị otu nzo na-achụ maọbụ ndị ajọ mmadụ na-achọ ka a nara ha oke ha ana m asị ka ndị na-etu a nweta nchekwa n'ụzọ pụrụ iche may they receive help may they be protected may they have the right wisdom to work out for their own good n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile akpọkọ mmụọ onye na-eri oke na tata bụ nkwọ ka ị gọzie ndị enyi anyị Friends of the Temple na ndị niile sonyere anyị n'àjà ka ọnwa Febụwarị a a sị nke ọma ka ọma ka mere ha ka each and every one of them nwee testimony n'ime ọnwa a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazienụ na ọfụ necha vidio atụsara ya ndị ọzọ daalụnụ.